Izza. Nwaanyị Izza. Nwaanyị Umuoji biko kọle ya ọtịọtịa. Ke m na na abone ukwu. Ke m na na abone ukwu. Kezu dị meeting eme taa. Kezu dị meeting unu mee taa. Nwaanyị Umuoji taa bụrụkwa first and last mma na-ekwu okwu. Ekwula ọtọ bịa ka nta ma alike ọkwa m ihe ayi. Nwaanyị Izza ma na-eme pasha. Kebe si mejọ gwagodum. Kebe si mejọ. Ngwa cheru ka m kwuo. Eru mgbe a nọ nwa gị. I want 20 crates of beer. Bikonu ọbụla m na ya abụ ya akụ ya. Nwoke Umulokpa. Iwe si na ama mmiri na nke ndị ebutu ihe niile. N'ihe si ike. Kedu nke unu na-anyọ? Ogene. Ewepụta ụtaba 6. Ewepụ mutu efi. Ihe niile abụ ide chanalist. Ka unu igbuo nwoke mmadụ. Eruzie na nke mụ. Ndị mana onye bịa ịnọ nwa m ji ego. Ị chọzi ka ebe ihe niile. Mana iburu ezigbo mmadụ. Imana iburu ezigbo mmadụ. Nwoke Umulokpa. Nwoke Umulokpa ngwa ka anyị kpesa gị ihe. Nwaanyị Umuoji. Nwaanyị Ezza. Maka ego ji. Nwaanyị Umuoji bịa nọla n'ebe a. Nwaanyị Ezza bịa nọla n'ebe a ka mmadụ ihu n'iji. Bịa. Nwoke Umulokpa iwe obi dị m ọkụ. Udo nọlugodo n'ala. Nọla. Ya dị ịdị njọ. Nọla. Nwaanyị Ezza nọla. Ya dị. Ebukwa nga ụzọ nụọ dị nkwa n'ụbọchị ọzọ mma na-ekwu okwu n'ọgbọ. Nwaanyị Ezza nọlugodo ana. Nọla ana. Lapụ ya. Ihe niile abụrụ onyonyo. Nyonyo on nuisance n'ọnụ oyibo. Ife ọbụla emegbu nwa arụ nya emegbu mmadụ kasị megbu onye ma wetu onu nwa arụ ana ka anyị ghọta ihe unu na-ekwu. Afụ m ka unu nyọrọ na-abịa ndị ka onye ọbụla na unu na-aba barabara ọgịnị. Nwaanyị Umuoji. Nwaanyị Umuoji ọgịnị. Ọ mburu ụzọ kwuo ka onye buru ụzọ kwuo na ya bụ onye alụrụ alụ. Nwaanyị Umuoji. Gwa ya okwu ka na ihe mere ebe afọ. Ngwa kwuo ekwusi aka mkpuo. Mana Nwaanyị Umuoji na-abịazi m n'iru. Apụta wee kwuo na meeting nkwụrụ ọtọ wee sisi bee wee na-ayọ ụmụada si bepụ ego n'ihe eji anụ nwaanyị. Okay. Ọ bụrụ 50 crate ka na-emevu last year si budata ya 5 crate. Maka na 5 crate mmanya. Maka na ihe siri ike. Yes. Ị na-anya ifu ka obodo dị. Obodo bụ ọkpọ nkụ. Ịfụ na ụfọdụ ụmụ nwoke adịghị ekwezi anụ nwaanyị. Ọ bụrụ ka ihe si sie ike. Okay. Wee bịa na meeting wee rezie mata anụ nwa wee kpọọ ụmụada ibe m. Ị ma na onye ọbụla na-ebe edu nsọ Nwaanyị Umuoji. Bihe kwụla ọtọ wee si mmekwa n'udo okwu ahụ ọzọ. Nwaanyị Umuoji nke aya. Ka na-agwa ya eziokwu. Nwaanyị Umuoji ọ bụ eziokwu? Ata! Eziokwu. Ka ngwa na ihe menụ. Gwa m okwu. Ịma na-abịa last year maka na onye na-anụ nwa ya bịara bukọsịa ngwongwo na ngwongwo mmanya 20 crates, malt 10 crates, ụtaba 6. O mere n'ihu anya m. Wee bukọsịa ma akwa ma everything. Even in case someone can like esi achị ime ọjụ. Ọchịkwa gị. N'ebe dị. I target. Ngwa cheru ka m bịa. Nwaanyị Ezza, sorry. Nwaanyị Ezza. Nwaanyị Umuoji kwube hapụ ya ka okwu. Emekwa m interrupt efo ya. Okay, we see rice. No, onye abịara bụ onye eriri ndị bisi aburu na eruzie Chukwu wee zitere m onye si outside wee bịa. Onye si outside chọta. Jai no nwa m Imadi. Imadi ọbịa n'uju nwa m. Ọbịa n'uju uju juru eju. Uju dị ka papa ya. Uju juru eju. Uju dị ka papa. O wee bịazie ka o mere sị anyị ya list. Na ị ga-abụrụ problem. Wee nye si list mụ na di m. Wee bịa n'kọrịa asọ ya m nwaanyị. Yes. Ịma nwaanyị a. Nwaanyị Ezza. Wee buruzie m wee buta na meeting ụmụada. Wee buruzie wee buta. Wee sị ha na ihe mme. Mana mgbe anụ nke ọ gwakwa m nzochie ya ọ ga wee buori ya busịarịa ihe niile wee wezie anya ukwu and ọgọ m asị na ọ ya eji moto na ọ ya ebunye m moto ma ọnụ sịa nwa m ọ ga gị kwere gị nkwa moto ezi ụka nna gwa anyị wee bụrụ ya na-ewu ya iwe ngwa George okwu ọ dị mma abụrụ m George ezigbo ọgụ abụrụ m George mana ka ntinye okwu ọnụ tinye ọnụ Nwoke Umulokpa biko tinyelu m ọnụ ife dị ya bụ na ọ dị ka okwu nkwuleba sị na ife dị mmadụ ka si mee ya gịnị si megbuo ya mụ ịghọta kịta suru kwuo na were kwuo ofu ihe ka ọ bụ mana ife mfụ ya bụ na nwa gị anụgo nwa m anụgonu na 2001 na ndị ama m ihe ebutecha nya ka ịbịazi kịta na-ekwu ka aka ọtụ nata ihe eji eme gịnị eme agba traditional nwoke na nwaanyị je kwetaghalị na faya n'onwe fa feme obele ife onye aka dị ya eme ọ bụkwa ka m gbata kolin Nwaanyị Umuoji nne m amin ma kpọghị nna m ma tabiela o nwere ihe a ga-ewepụ n'ihe eji anụ nwaanyị a ga-arapụ ya ka ọ dị ka m eme increase o nwere ihe a ga-ewepụ n'ihe eji anụ nwaanyị ụmụ gị anụgo ebute ihe niile na-atagbuo ntọrị ka ebutere gị ị na-eyi ji ka eburu ji na moto butere gị ị na-eri na na-asụ ji
ana m afọ ụmụ be ka a si asụ ji etechalụ gị ji asafụọ gị ji ị na-eri ebutere gị mmanya ị na-aṅụ apụrụ m okwu asị ife onye gbasara ntụ anọ m na ntụ nwaanyị Izza a ga-ebute ya o nwere ihe a ga-ewepụ n'ihe ọbụla eji adụ asị menwuru ya Nwaanyị Umuoji Nwoke Umulokpa asị nwaanyị Izza ihe ọbụla ị chọkwa mụ na gị na-eme ya o nwere ihe gee ntị o nwere ka m tinye ọnụ n'okwu ụmụchi kama sịsị na m na-ekwu okwu ụmụ nwaanyị o nwere ihe a ga-ewepụ n'ihe ihe ọbụla ebutere gị good turn deserves another ihe niile ebutere gị dị anyị ma a ga-ebutekwala anyị ngwa na ihe maka na na-ebunye m moto kwọta ekele Nwaanyị Umuoji wee na-ewezi ime iwu nwaanyị ibe m ka ebu Nwoke Umulokpa achọrọ m ije na nke ụmụnna a na-ewetala unu ụtaba na-ewetala unu siga na-ewetala unu ego nka na-ewetala unu ego kaikai achọrọ m ije na nke ụmụnna ọrụ ka wee dị very wicked ihe mma na-ekwu okwu bụ onye ụmụ nwaanyị anyị si ereghalị na-erugharị ebe niile ọ dịgo obi mma onye butuo isi debe isi ọfụma anyị jekwuru n'ogologo na masters na Asaba ị na-atụ anya anya oge anụlụ nwa m ọmakali ụmụ ya makalichara ụmụ gị Nwoke Umulokpa dị ka gị Nwaanyị Umuoji na anyị I stand my ground on it. There must be a reducing of bride price. There will not be. Who will marry our daughter? Who will marry our daughter? Nwoke Umulokpa ọkwa efu mbọsọ na mụ na Nwaanyị Umuoji ga na-ekwu okwu itinye ọnụ ebe ahụ. Ndọgị vam vam vam. Ọdụ ọbụrọgwụ ka ị na-agwọ chete nsụgharị ya ọ bụrụ ọgwụ ka ite na-agwọ ite otenwedi shishi otenwedi ihu ime Nwaanyị Umuoji ejikọkwalụ gị onye ọ dị na mma enyi gị nwaanyị Izza Nwoke Umulokpa chọrọ nwaanyị gbada agbada chọrọ nwaanyị gbada agbada o nwere ihe a na-ewepụta ajọ mmadụ na Nwaanyị Umuoji na onye na-agba mmadụ legodu chọt injin akara nge metụ aka ka di m yisagala ma tụkọdụ m aka ka di m yisagala ị mana m ga-eticha gị tie dị o jiri ọchịchị mana ọ ya eme gị ọkwa dị gị na-abịa ayọ mego mboronye ego di gị na-ayọ mego mboronye onye mbọsị eboronye m di gị boronye ta mboronye ta Nwaanyị Umuoji tinye ya ego bịa nwụkwuo onwe ihe ọsị pas ụmụnna akpụnye unu efi unu amara na ihe siri ike enyi nwa ka amụrụ anụrụ nwa m ebi ego ebisigo ego tinye ụmụ nwaanyị anya ebisigo ego tinye nwaanyị m ọfụma anụ ya ọkwa ife onye ọbụla chenụ nwaanyị ọ na-nkwụ ya na mitin ka m mekwupi ọzọ eya ebinye niile ego ụmụ nwaanyị anya na-akwụalị ụfọdụ ụmụ nwoke chọrọ ịnụ nwaanyị nọ na fe ejiri ego gee ntị ị bụrụ nwaanyị kwado onwe gị ọfụma a ga-anụ gị agbasịna akwụnakwụna ịchọ igbu ọgọ ị bụrụ nwaanyị agbasịna akwụnakwụna akwụsịna n'ezi kwanyere onwe gị bụ ka ịnụ ezigbo di mechie ọnụ mechipụ gị ọnụ ebe ka ịfụla akwụnakwụna bịa ka ịkọcha nwaanyị Izza ma ị na-enye m nsogbu Nwoke Umulokpa kwa ịkwala onwe ya ugwu bịa ndị ya dị ihe m ji emela anọnsment akịta bụ na nticha nwaanyị Izza ntie di ya nwaanyị Izza iru ọrụ dọmọtọ ntie di gị adịmaya onye nka I'm not a violent person. anya m abụọ ahụgo ọnụ ebube gị Chineke ede mma o anya nwaanyị Izza ka mụ na gị chịrị ka mụ na gị tụba aka nwaanyị Izza ntịcha dị ntie dị gị nwaanyị Izza ntịcha nwaanyị Izza
Police